Ndewonu ndị be anyị. Aha m bụ Nwaada Adaeze Olu. Abụ m onye nkụzi ụtọ asụsụ Igbo. Biko, dịka ị na-ege ma na-ekiri ihe anyị na-akụzi n'ụbọchị nke taa, ana m arịọ ka ị pịara m aka n'akara like, pịkwara m aka n'akara subscribe. Biko, ọ dị mma. Isiokwu anyị taa bụ akụkụ ahụ mmadụ, parts of the human body. Akụkụ ahụ mmadụ, parts of the human body. Nke mbụ anyị ga-eleba anya na ya bụ isi. In English, it's called head. Isi. In English, it's called head. Isi bụ ihe na-ebu ụbụrụ mmadụ. Ụbụrụ mmadụ dị n'ime isi. Isi ka eji ebukwa ụfọdụ ibu, ọkachasị onye na-enweghị ụgbọala ọ ga-eji bu ibu ya. Isi. Head. Isi. Head. Cheta ihe a na-akpọ ya na Bekee. Cheta ihe a na-akpọ ya n'Igbo. Remember what it's called in English. Remember what it's called in Igbo. Nke abụọ anyị ga-eleba anya na ya bụ anya. Anya n'Igbo. Eyes in English. Anya bụ ihe mmadụ ji ahụ ụzọ. Anya dị mkpa nke ukwuu. The eyes is the part of the body that aids in seeing. The eyes are very important. Very, very important. Without the eyes, there will be no direction on any path to follow. Ọ bụrụ na mmadụ enweghị anya, ọ gaghị ama ebe ọ ga-esi esi, ma ya si n'elu ma ya si n'ala wee gaa. Ọzọ anyị ga-eleba anya na ya bụ imi. Na Bekee, ihe a na-akpọ ya bụ nose. Imi. In Igbo, nose in English. Imi bụ ihe na-enyere mmadụ aka ịma mgbe ọ nụrụ isi ọma ma ọ bụkwa nke ọjọọ. Ọ ga-abụ ihe nọrọ ebe a wụsara nsị ọkụkọ, ọnụ isi ya esi ebe ahụ pụọ, mara na ọ bụghị ezigbo isi ka a na-anụ. Ọ ihe ọrụ imi na-arụ. The nose is very important. It detects bad odor and good smell. The next one is eze, teeth. Eze, teeth. This part of the body helps us in masticating food. Eze na-enyere anyị aka ịtamu nri anyị tinyere n'ime ọnụ. Eze na-enyere anyị aka ịtamu nri, ịtari atari nke ọma nke ọma. Eze. Ụfọdụ na-eji eze ha akpọ mmanya. Ọ dịghị mma ma ncha. The teeth is supposed to be taken care of. Asa eze nke ọma ka ọ na-enwu ọcha. You take care of your teeth and make sure it's always clean to avoid toothache. Nke na-esote ya anyị ga-eleba anya na ya bụ ọnụ. Mouth. Ọnụ in Igbo. Mouth in English. Ọnụ in Igbo language. Mouth in English language. Ọnụ bụ ihe
mmadụ ji ekwu okwu. Ọnụ bụ ihe mmadụ ji ekwu okwu. Ọnụ ka a na-aṅụnye mmiri na ya. Ọnụ ka a na-erinye ihe na ya. The mouth aids in speaking. The mouth aids in taking food into the body. The mouth aids in drinking water. Ọzọ dị ka ibe ya bụ ire. Ire in Igbo language. Ire in Igbo language. Tongue in English language. Ire in Igbo language. Tongue in English language. Ire na-enyere mmadụ aka ịma na ihe ọ tinyere n'ọnụ atọrọ ụtọ ma ọ nụrụ ilu. Ire. The tongue aids in taste. It is the sense organ of taste. The tongue, the sense organ of taste. When you take something that is bitter, the tongue tells you it's bitter. Ọ dị mma. Ka anyị gaa na nke na-esote ya. Ọzọ dị ka ibe ya wee bụrụ ntị. Ntị in Igbo language. Ear in English language. Ntị in Igbo language. Ear in English language. Ntị bụ ihe anyị ji anụ ihe. Ntị bụ ihe mmadụ ji anụ ihe. The ear aids in hearing sounds. It helps you to avoid mishaps. It helps you to avoid accidents. If you hear the sound of a vehicle coming close, you take refuge. You take refuge. Okay. Ọ dị mma ka anyị gaa na nke ọzọ. Ihe ọzọ anyị ga-eleba anya bụ aka. Aka in Igbo language. Hand in English language. Aka bụ ihe anyị ji eweta ihe. Aka bụ ihe anyị ji ejide ihe. Aka bụ ihe anyị ji enye ihe. Aka bụ ihe anyị ji anarakwa ihe. The hand aids in grasping, in collecting or receiving, in taking, and also in holding. We use our hand to wash, we use our hand to cook, we use our hand to do so many things. Ọ dị mma. Ọzọ dị ka ibe ya bụ ụkwụ. Ụkwụ in Igbo language. Leg in English language. Ụkwụ in Igbo language. Leg in English language. We take distances with the leg. Anyị ji ụkwụ aga ije. We walk with our leg. Anyị ji ụkwụ aga ije. Remember the pronunciations both in Igbo language and in English language.